Emodịa. So my friends, my niggas bịara na-asị na mba, na mba, na mba, mgbe ọbụla gị buru Emodịa n'isi ngwa ha, like ngwa ha movie na Emodịa na-eme ya ma wee sị ahụelebe ọbara m nke film a ya na Sharon Francis Chimechi na Yokasha art a sị ha gwa m sị m pụọ there na tell Sharon Francis feature Emodịa na that film. So na-atọkwa m ọchị, masị ngwanụ elelanụ portrait kai, elegodila portrait ha gale portrait ọ Emodịa, ọ ya nwe the production, ya nwe the film. O feature Yokasha, Chimechi and many others with yawa, many others na that film. Hi, Chineke ya ilela portrait a na ilegodi ya with Emma and the forest spirit ko spirit forest aga le na the film, one kind all seasonal film all ọ ọkwa mụọ movie, but ama ma adịkwa for that film masa ga legodi that film. So i kwesịrị na abịa sị m that Emodịa that enwe ebe oru bụ na art na movie pro or i produce a movie. Emodịa produce na movie. So ọ hụrụ Emodịa, Emodịa my mentor, boss nke ọ even mgbe mbere njọta ndị a bụ ma all my godfather na Chineke mee. So Emodịa mbere njọta ana eji egwu egwuregwu abịa na skit ọha, my mentor ọha, my godfather ọha, my boss. So ejikwala ndị a ejikwa egwusara m egwuregwu ọka ịghọtara. So I like m ha like mmadụ hapụ ebe ọ bụla m guzoro ha, like m comedy ha, ma atịna ma lifestyle ma personality na ihe ndị niile ha nwere, just like ya. So Emodịa mpa isi ike, my mentor si ike. Mgbe m lewara Emodịa from Facebook, ọ from Facebook ka m lewara na ya na from apata apata ọzọ Instagram na ndị ọzọ. So Emodịa nwe onye ke m hapụ my boss ka ọ mpa jisi ike. Thank you.